Igbo ndị ọma na-ege m ntị, ekele m unu kelesi unu ike. Tata apụtara m ka nsị apụta bụ na mbụ nwanne nwoke ahụ nke unu ma mbụ Maazị Uchenna Ijegalụ nke Prosium Television na redio atụọla ka nsị atụ. Tata ile anya n'akụkụ m ịya afụ nnukwu mmọnwụ nọrọ onwe, maka na ndị Igbo si na nnukwu mmọnwụ pụta n'ọgbọ, obodo eme gịnị, obodo awara ọsọ. Na-etufu oge, anyị ya ayọ ya ka o jiri aka ya wee kọwara ndị Igbo na-ege anyị ntị onye ọ bụ. Nze, biko kọwara ndị Igbo onye bụ. Afa m abụ Chief Kenneth Nnajọfọ Akudo of Amaesi. Ọ bụrụkwa garakwa Matasan Arewa. Okay. N'ọnụgo afọ kpọrọ onwe ya, onye a bụ nnukwu mmọnwụ, onye a bụ akpa afịa ọda gbem. Mana etufughị oge ivne manya na eniri mana obi dum aṅụrị. Mana ka o si na dị, o nwere ofu ihe dị agha na-echu m ụra. Ọ pụta nrọta ụbụ ihe dị agha. O megidogo na-echu m ụra, nsị mba na m ga-achọta ofu onye ọ ya abụ. M ga-atinye ọnụ n'okwu dị iche iche dị agha. Maka agụma na-aghọta ha ọka ịghọta, maka mmụọ na-aghọta ha ka nghọta. Maka ndị Igbo si na akọwala nwatakịrị ife ọghọta, maka ọ bụ na akọwala nwatakịrị ọma aghọta. Chief, biko o nwere ụmụ ihe dị aṅa nchọ ka anyị tinye ọnụ n'efife a. Nke izizi nke kacha atụ m mbọ na-arụ bụ ihe gbasatara igbo odibo. Ndị Igbo na-akpịa ịgba bọyị, ndị Bekee na-akpịa apprenticeship. Abịa nchọpụta kịta na ịbịa na Naịjirịa tata na ndị Igbo ma na ugwu Awụsa ahụ ma na Lagos ma na ebe niile, ọ na-achazụ ndị be anyị ahụ ije bọyị. Nke a na-emezi mgbe ọbụla ije na shọpụ ndị mmadụ efu ndị a na-akwụ ụgwọ ọnwa ma ụmụ nwoke ndị a na-akpọ sex boy na bekee na ndị na-akpọ sex girl na bekee. Nke ahụ amarọ m ihe na ọ na-echu m ụra, nwee na-asị biko tinyegodo m aka tinye ọnụ n'okwu a ka mmanụ onwe ihe mere edeji ebere onwe ka ọ nọkọta nọ na-emere onwe ya. Ihe agụ na achọ nka mgbe ọrụ gbere nnọkọ isi ọnụ na-atụ anya m. Nkọwa this very one na ọhịa enyekwara ndị be anyị aka. Ihe gbasara ndị be anyị ji nọkọtasị igbo odibo jiri ara ahụ, ma ndị na-akpọrọ akpọrọ achịkwụzi na-akpọrọ, ma ndị a na-akpọrọ akpọrọ achịkwụzi ka a na-akpọrọ ha. So ihe ka ọsọrọ ya dị buru ibu. Ị nwere ike ọnwa zụta ya bụrụ na nwatakịrị ma ihe ise ndị ka o jee gbaa odibo. Ọ gbawa odibo ahụ gbacha gbaa ya ahụ ịsaa, ụfọdụ gbaa ahụ asatọ, ụfọdụ gbaa ahụ itenaanị. So ọ bụrụ na ọ bụrụ na-agba mbọ hinne, ọ gaghị maka fili ọ bụrụ na o duo ya na-agara kọstọma. So ụfọdụ ndị atụrụsụ nwa ihe eji eme bụ ya chọọ ofu ihe ka ọ bụ nwatakịrị. Ọ dị na ọsọ na o zuru ya oshi, and ikutu a na-agba ga-ezuru oshi, onwezi onye na-ebe eti ọnụ. Onye ọbụla na-akpọchachi, ọ bụrụ na nne ma nna ya ebe eti ọnụ asị na ndị abụ ndị dị ọ ka a na-enye ego nwata na-edebe. So nke ahụ bụ ebe nke metụtara ụmụachi kpatara parents a na-alaghịzi ụmụ ha iji odibo. Because onye wee zie 8 years 9 years aha 7 years aha ọma njizi wezi energy ojiji amụ ọrụ aka ma ọ gụma akwụkwọ iji wee sie ya necessarily enwezi uru nwatakịrị anyị aba. Ọmụma bụsịka oji bido ha n'isi jegụma akwụkwọ. So mgbe aha that boy onwezi ezigbo aha napụna so fugu millions, and ụfọdụ nke bezi na nke ndị ọga gọsara bịa na ọnwa bọyị emere ndị bara nwa ndị abaghị uru. Enwe ndị abaghị uru idugodi ya ojijije dịcha ego ya, ọ pụta ya sọ gaa nara ya gara aka ya. So ihe ụmụazị Igbo na-aga onye ndị bọọdụ amaghị ihe ọ bụla na the whole world, enwe ndị ma ihe ọ bụla na-ahụ ụzọ ndị Igbo ndị ma na ihe ọ bụ. Ihe ọ ya sọ bụ na a na-ara ya gara aka ya bara ọgaranya mebiere ọga ya aha ego, mebiere ya aha ndị na-asịzi na ọ bụ onye ọgwụ ego. So ndị mmadụ ndị na-akpọrọ akpọrọ elekọtakwa ihe ndị ahụ anya. And ụfọdụ ka ihe ahụ ebe kpọrọ
mgbe onye kpatara ya na anọzi n'akụ kwụsị resiva ofute ego ya na-ebi ya na-edebe na so ụfọdụ ụgwa ndị ya ịgbara ha fụrụ ego ha ejije fụrụ ego ya dọpụ ndị bizines gochi na-ebu ngwa gị na-ere so at the end ịhụ mbọ niile na-agba enweghị isi and at the end ya amale because onye na-ezu ochi enweghị uche onye na-ezu ochi ya bụ ị na-amagharị ịmụghacha ego niile ahụ ezuru useless and o were iwu ahụ ọ tara were zuo ego aha mechaa obojighị eme ọfụma ya were vuru aha ga-apụọ so ya bụ ihe ihe ndị mmadụ na-eme avoid and ndị enweghị ihe a na-arụ n'akụkụ na-eche ka ebupụtara ya aha ka a kpụta ọgụ ha bụrụ ibu so many people kwụzi maka ya ha na-akpọzi ndị odibo ile ndị dị ka ibe na shọpụ nwe enweghị ndị na-akwụ ụgwọ ọnwa na shọpụ nwe nwere ruo ebe 9 ya bụ ndị mba ọdụ ma ndị mba ọdụ nwụkwọ ofe onye Igbo ma ndị mba ọzọ and ha niile na-enye good result karịa nke ndị be anyị ji enye gị because onye bịara izu ochi amanye good result gbara okpukpuru uru kọbọ bara uru so ya wụ ihe kpatara na ndị mkpọrọ anaghị ekwe akpọrọzi ndị na-ejekwa na-eje parents ya nwụcha ihe ndị ọzọ jere ya sị nwa tukwuru ala ya debe na ihe ejigbo aha mgbe bọghị ochi ego enweghị nwa kọbọ ọgaghị egwe ya lecha anya na o ji emebiri gị aha ka ọ ya kpatara ego ka a ghara ị na-ahụ asọ kpatara ihe ya asị ego onye a ka iforo kpatara so many people onye kpatara na omume ndị be anyị bezi na-eme ndị mmadụ ụmụazị a na-adrọp kpatara so nwatakịrị tụchezie ole anya nweghị o ji arụ ọya ụmụ nsogbu niile n'ala Igbo ọnụ gọọmenti ọhụrụasị ha Biafra ndị egbuo mmadụ abịrị isi onye gwutere ogwu mbụ na ndị gala gwutere ogwu Biafra ọ bụ gwutere ogwu ya ọdụ na ọsị ji emebiwe ihe ma ọsị ji egbuwe nwaanyị bọtụ ugbu a ndị ahụ na-enwere bere ha isi bere ha anya bere ha ara bere ha ma ụfọdụ eme ha ihe anaghị emezi ihe ebuzie n'obi na ọgwa na-asị dị na-eme ihe Biafra chụpụ iche ndị polisi niile nọ n'udo so onye ndị tata nke ọsọrọ buru ibu ọ bụrụ na ọsọ anaghị agbazi na onye ọka ọsọ buru ibu ụmụazị kwuzi onye lezie anya ọje ha igbo odibo ka o nweta awareness ọnwa onye bụ moto gafee ya so onye ka a na-akpọ ọgwọta egeleze echi ya jigharịba ebe ndị nwatakịrị onye dị tren ihe o ji eme oje ebe dibe agwa kama ọsọ ya bụrụ ala nna ya jere were ego kpe ndị dibe ka eme ka ọ bụrụ ọgaranya so ọ bụrụ na ha bụ ihe dameji ihe ndị aka ọzọ buru ibu ọ bụrụ ofu ụzọ ihe bikos ndị dibe ha werezi hazi ndị ha ji achụrụ ego bikos ha enweghị awareness so moto ọbụla na-aga na ha si mba na onye dị ka ogburu isi mmadụ 20 ihe ahụ ụzọ mpepa abere nshi jekpọ onye ofu dibe na akwụkwọ na ego ha ritere n'ala ma onye ma emechaa kọpa ha kọntịrị na-eme ihe ha na-eme so ya bụ nsogbu ndị na-aba iwe ndị be anyị na-anụfe okwu ọ na-ekwu ya nnọọ ka o ji akwụkwọ wee dee ya ọdụ nnọọ ka ihe ọ gọrọ n'akwụkwọ mana a sị na a na-agwa ntị ọ bụrụ na ntị anụghọ ebe isi ma ntị ma anya ma ọnụ ha nche eme gịnị efuo ekelere gị kenesie gị ike ka isi kwụwasịa nke a kwụwachakwa kachikwubu na mbụ ọtụtụ ihe na-echu m ụra nke a ịkwago nke a ekelere gị kene gị ọfụma nke ịbụọ ọzọ dịka ibie bụ abịa nchọpụta kịta na ụmụ nwaanyị anyị na-anụ anụ ọ dịzi nnọọ ka ọha nwa na-achịzi anyị dịzi nnọọ ka ọha nwa bụzi onye isi ezinụlọ nwe chọpụtakwa na ọtụtụ ndị mmadụ mfu mbụ ọgaranya na-eme ọfụma na biznes ha na azụmahịa niile ha na-azụ mgbe ha jiri ha mechizie nụta nwaanyị anọ biznes a na-ada nwee na-ajụ onwe m ọnụ ọkpụisi amara akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ biko enweghị ịkọwa ndị Igbo ihe na-ebute ụdị ha ọ dara akpụ bọta ihe na-aka ọzọkwara mostly ụdị ihe ndị a because ụdị ihe ndị a na-emegasị na mmadụ gaba ihu ọlụọ nwaanyị ọzọ ahịa nwa obere ego ya bidoro tụwa nganga ihe ka ọsọrọ mostly bụ ịmụgo bifọ alụwa agha ahụ ofu ihe ka o mebiri n'ala Igbo a bịarụzi agha bidozie ụmụ sekọndịrị skuul a na-arụgasị ya na various villages and ahụ schools na ụmụ sekọndịrị skuul ụmụazị niile ndị nwaanyị be anyị mainly people mụrụ ụmụ nwoke bịa ha jewa abụọ
ha gụcha praịmarị ha dị mgbe agụ ha jewa abụọ so ndị nke na ndị ụmụ nwaanyị ha eduba ha sekọndịrị skuul so onye jere abụọ gụọ praịmarị skuul jee abụọ o mmechi akpata ego wutere mgbagharị lụgharị ma bụọ gbara bụọ with experience and awareness so ọ karịrị education so the nwata ahụ bịazie na-akpata ego ga-ebebe ịlụ nwa onye ọ na nwatakịrị ya ga na secondary school and ndị vileji nọ na vileji nne ha mana nwa agụrụ secondary school na ndị gụrụ secondary school and the awareness ya only understanding wụ na onye gụrụ secondary school ka onye ahụ mara ife aka onye primary school mara ihe so ụmụazị nwaanyị na-agazi di ya bụrụ n'obu ka onye kọntrol ego dị onye kọntrol ego dị azụ onye jere akwụkwọ oruzie nwoke ya balansị ọnụgụ owego onwe na ọya ya kọntrol ego dị ya so ihe o ji ebuzi n'obi ọ bụrụ na ọ bịaruo tebụl dị ebe a ọnọkọta ya sị nwoke a vije tebụl ebe ne ọnọkọta ụmụ bọyị ndị ọzọ amen ụmụ bọyị ndị na-asa bụ dị mana ọ nwere bụrụ anya dị mana ji ahụ ụzọ e nwere ike maghị ihe ịma dị lọkị kpata nwatakịrị ma ihe nwatakịrị ahụ efuru biznes ebugo n'elu ịghọ na jenus onye anaghị lo ya na so nwaanyị ahụ bịa ihe o ji ebe ọnụ na asị ugbu anya ahụ o ji ahụ ụzọ ka ọ bụrụ na ọnya na-egwu ọzọ dị ya ka onye ahụ bụ onye na-egwu ihe na-eme so ihe nwoke ji eme ụzọ elekọta anya ọgwọ igbo na-abụ ogwenye ya sị gị na ọ bụ ilitereti ụmụ nwatakịrị ahụ so nwoke elekọta anya ichegodo ishido ọnwụ ka ọsọ ebe ahụ bụ nwa onye agba anyị ji ahụ ụzọ nwoke achigodo ọnwụ na ihe ha akpọbụ nwa bụ ya aha chi abalị ji nwaanyị atụkọ ọba ndị udo ahụ ego nwa ugbo ọzọ na-ebe na ya ebe nwaanyị tụkara ọba ya lee anya kwụsọ ọzọ chụpụ nwatakịrị nwaanyị kpegharị ọba ya ihe onye ebe ya sị nwatakịrị ahụ zuru ya ochi chụọ nwata and ọ chụọ nwata ahụ biznes ahụ ewe nwaanyị na-agbada biznes bikọz ọnwụ bụrụ na ị ga na-eyuzu onye na-eyuzu bụrụ na ewe nwatakịrị ahụ bikọz jenus anaghị adịkọ mmanụ so nwatakịrị ahụ ọ chụpụziri mgbe aha biznes ewezi nwa na drọpụ ịghọtara bikọz enwere nwa bụ enwegwu ama njiji nwere biznes ọ bụzi nke nwaanyị nọ na asa tebụl ihe adị ebe a sị oje ebe a ka ọ bụrụ na onye nwa na-egwu ihe a na-eme ịghọtara so ọ ruo na be ha na-asị na ọgwụ ha na-asị mme nke eme nwunye nne gị sị ihe ọ na-eme na welire ya aka elu ịghọtara so emezi nke ya adịzi redi ịnọ nda nwoke ịghọtara ọmụgwọ ahụ wenezi nwoke ahụ nke e nwegoro ụbụrụ 1 nke m ga-abụrụ 100 bọdụrụdo ịtụkọ ọba ahụ na-eme nwoke ahụ ya mee ya ọchọghị ime oju na oje ekwere nwa egwu bikọs nne ya akụkwọ ịchọrọ ịnata nwoke ihe ga-etụkọ ọba si iwu na o ji eme ya ndị men obodo enwere nwego nwe obodo ọzọ na-ebe na ya gụrụ na-eme ihe a na-eme si arịa ka ụmụ nwoke amaghị ihe so data mgbe ya na-efutu so many men biko ama m na onye ọ na-ekwu ọ na-atụ nnọọ ka mmanụ ụta nkwụcha si atụnye n'ụkwụ tem ọ na-abanye ntị ekelekwe ngị ọzọ na-etufuo oge maka ndị bosi eme ngwa ngwa eme gịnị emeghere ọdachi agwara gị na ihe m ga-egwu buru ibu ọzọ dịka ibio na-esotokwu ya bụ abịa m chọpụta kịta na abịa na ezinụlọ ịya afụ ụmụ nwoke na-abụ ụmụ nwoke tọ ụmụ nwoke nọ nne na nna mụrụ apụta ha na-eto a na-ama brọda nwanne m nwoke a na-amakọ onwe ha a na-egwukọta egwu onye chọọ ya okwu ofu nke ọzọ agbakọta ha tinye aka nụkwanya bụ ọgụ gbakwanya biko mana abịa a na-etozu mgbe a bido kpatabazi ego mee probably anụọ nwaanyị ọ bụziara tigbo zogbo ofu nna a na-eje kọt na-aba mba na-eje ụlọ ikpe na-eje na nke ndị uwe ojii ka ihe na-ebute ụdị ha biko nkọwa ya gwara ibu ihe na-akọwa ọzọ muslim alụọ nwaanyị enwe esemokwu ịma alụọ nwaanyị ọzọ ọha bụzi ọgụ mba na mba nwaanyị elụrụchi mba ọzọ bịa nwaanyị onye nke alụrụchi mba ọzọ bịa so ihe mere onwe gị bịa lee anya hụ sụ na ebile na onye nke bụ ya ji ego ịghọtara nwaanyị a vile n'ọnwa ndị nke a bịa ji ego na di nke ya enweghị ego ịma jelos abago na ya o nwere ike bịa ebe di ya nwere di onye nwere ego ada na o jije lebe ya anya
ka ọ bịa ha na-abụ bịa mmemme ihe dị ka enyi because ịmụgo ego na-enwe some different attraction so nwoke nwere ike jụ na ya ama mme ihe na arụ but nwaanyị mgbe ọ na-enye ya attention nwoke na-elehu anya so onye nwaanyị ahụ ebu n'obi na nwoke alaki ya ịghọta so ọ bụrụ n'obi na nwoke alaki ya ya kpọọ di ya si na nwanne nwoke alaki ya na ya chọbazie nwoke ahụ na ụdọ okwu n'ụgwọ opuchi nwoke ahụ ya sịga olekwa ihe dị nwanne nwoke mere nwanne nwoke alaki gị nsogbu ịnọ ụdọ ọgụ ahụ anagwaghị ebe ebe ịkpọrọ ya kpọruo isi so ọgụ ahụ anaghị ebe ebe ịghọta nwaanyị fili na nwaanyị ọ bụ ka nwunye ka ewu ịghọtara ya na-enye ya attention ka ị bịa gaa chọrọ gaa ebe ndị ụmụ ya to na-eto ya gwa ụmụ ya against you na ihe mere ịghọtara so ụmụ ya jen gwu nye nwere ọgụ ahụ ọgbakọmọ nna bịa bịa esi mba na eji eme na-arụ ịghọtara ọgụ ahụ nke ahụ dị me ngwa ọ naghị ebe ebe ọ naghị ebe nwaanyị ọ bụrụ nwoke nwegele anya ọ bụrụ kekere nwoke lewuru anya so oge ọbụla ọ kparịgoro di ya na ọnọdụ ya plan nke ọnọdụ ya plan nke ọnọdụ ya plan nke so ọgụ ahụ jere ndụ jere ihe ebelata so ọ ya be nwere issue about ihe gbasara ọgụ nwanne na nwanne amara ụtọ sịka ojeme nwanne ya ihe ọjọọ nwa mbụ nwanne ya nwere ụtọ ya bilie ka ojeme nwanne ya ihe ọjọọ mba ọ dịrọ possible ebe ofu nna eji ụnọ so but all much pressure much pressure from nwaanyị alụrụ alụ and ọ bụrụ also that's very one nwaanyị alụrụ alụ nwere ike lụta dị ọgaranya na-anọ n'ụfọdụ ndị na-eji egbu di ha ụfọdụ ndị na-eji egbu di ha tinye dị na poison ndị ya rie nwụọ ụfọdụ aha ya amụrụba ejegbawo di ya karịa onwe ike iwere akụ na ụba ọdịnala eme nwaanyị eme ihe ahụ n'anya ọma eme nwaanyị eme ụdị ihe ahụ ebe nwaanyị si eme ụdị ihe ahụ bụ nne ya nne ya bịa na-asị ya na ụmụnne nke ya ahụ nne ya enweghị ego and ụmụ ya ndị ọzọ akpataghị ego ịghọta na ele ha obodo ahụ nwaanyị o gbuoro di ya eweta ego bikọs ọ chọpụtago na ọ nwoke nwụọ ego ọbụzi nke ya ịghọta so nwaanyị na-ahụ ya bụ and ọmụgwọ ego ahụ ya kọntrol ego ahụ ihe ya ma ọ bụrụ na enye na-enye nne enye na ya ọnwụọ ka a bụrụzie aka ụbabata na ezinụlọ ụlọ ịghọta ara isi etu ahụ nwetara ego onye ha las ndị nwaanyị ahụ nwere tabazi ahụhụ onye batara some men na nwụọ biznes gasa ụwọrọ na nwobere oge nwaanyị ga-enwụọ maka na onye ahụ amaghị anya biznes ọgwụgwọ na mmadụ ego na-abịa abịa nwere spirit onye kwuru bịa ịghọta ego dịka spirit ịghọta ya bụ Chukwu si bụ eke Chineke sịrị health and wealth belongs to me. Whomever I wish I shall give. Arụ isi ike ego nke Chukwu na onye ọ chọrọ ka o jee nye so iji gbuo onye ahụ ijiji kwere ego anya ọma mba ọ bụ kanago so there are many problems a na-enwe n'ala Igbo ndị mba ọzọ dị etu ahụ ihe oji dị etu ahụ na mba ọzọ etu ahụ ndị ugwu dị ndị ugwu le ha anya na-emere nwa ha echeji na-eje kpọta onye ọdụ ọnọdụ ebu onye lee so nwaanyị bịa hụzie na ọdụ ka ọ dị na-eburu ibu na ọ dị lọka were bata ya ga-anwụta eme onye nne ya na-adị jeje gbuo ka ejeburu ego ha mba ọ dịghị ya langweji adị na be ha etu ọkọ Igbo n'ala Yoruba ha obodo ndị be anyị bịa na-eme nke ha nọdụ na-emegidozi ya wụrụzi omenala anyị wee lụ otu nwaanyị ịghọtara so egwensu obezi ebe ha bịa kpọchizo mgbe na-elewe so many men na-aya BP so many men onye yakata ya makpọ ụfọdụ ihe nyegwere enye origoro ya na so ya bụ nsogbu dị na alaba anyị ndị Igbo na-ege m ntị nke a bụ ọ bụrụ ụlọ akwụkwọ nkịtị ka m nọ taa anọ m na mahadum nna mahadum o si akọwasị ihe a ọ na-akụ ya nnọọ ka in fact amarọ m ihe m ga-agwa ya na emeche nkene ya gwa na-egekwe m ntị ị ga-edosikwa ekene gị iche maka na ọ na-akụziri m na-akụziri gị ọzọ dị ka ibie na-etufu oge a ga-achọpụta na ndị Igbo be anyị bi na Lagos na Kaduna ma Ibadan ebe niile na Naịjirịa onye pụta nnukwu ego na-aba na bilion wee kwụba nnukwu ebe a na-azụ ahịa maọbụ họteelụ maọbụ ebe a na-emesịrị ma hapụ anụ Igbo be anyị adị arụ ya ebe ọzọ ije ebe a na-eme mitin ije ebe a na-akpa nkata a na-asị
ị na-anụ Igbo na-asị na ndị be anyị amara ya ha na-eme na enwere uche apụta je na-arụ ụlọ n'ugwu Awụsa na-arụ na Lagos na-arụ na nke a wee na-ajụgụta aba Chief kedu ihe mere na ihe niile na-eme na ụmụ Igbo apụta ha afọ anụ Igbo bịa na mba ọzọ na-eyi ego n'ala kedu ihe na-akpata ya? Na ihe na-akpata ya awọ ala Igbo anyị siri ike. Ama m nke ahụ. Ị nwere ike na etu ala dị ebe a na mgbe ndị na-azụrụ maka karịa 20 plot ịbịa gbaa ya n'ime taụn n'ụlọ gị na-echewa ihe gọọmenti obodo a ma ọ na-egwu n'ụgwọ ego n'ala n'ụlọ gị na-echewa ịghọtara obodo ọ bụrụ na ọ na be anyị ndị eji mgbagọ na-agbaghị takụrụ buru ibu ịghọtara ma ụdị ndị eji ma onye ọnwa ọzọ ọ nụrụ n'ọnwụ onye berede eto na-arụ mmiri etu a so ọmanna arahụzi ụra so ihe onye na-eme bụ na ojije agwakarị n'okwu na ụka ndị onye nke agwasị ebe bịa na ka anyị m ọ bụ fet onye ka a na-afatị ya bụ ala ahụ ka a na-achọ bikọs enwere gọọmenti ịghọtara ihe niile nwere lọ ọgba ala ahụ ka a na-achọ ihe a na-achọ bụ na echiche abịa ka egbuo ogu ịghọtara so ebe nleta anyị ji ndụ were etiple atọ ụtọ ka ịgbara ọdụ ihe niile ahụ ọsọ ịghọta sị ha were ala dị na be ịghọta because ịba even though mostly some of us jeje n'ụcha mansion na village ị na-ejekwa n'ebe ahụ with this their type of behavior ịma nje ebe ahụ kama gị na-erigret ọbụrụ na ịma ejere ha ihe ahụ ịghọta because ọ bụrụ ka na-abịa na Imo maọbụ Abịa ndị ahụ achọghị ịrụ ihe aja rụọ ya na mostly na township ba ịghọtara so village ha adịghị nọ at the level ha achọghị ịlara Owerri ha ji Owerri ejije kụpa most mansion niile ahụ ndị nwere na-ewu ndị bụgasịrị bi dị iche iche but abịa na Anambra onye ọbụla mgbe nna ya ka a na-eji arụ nọtụ na their town nọtụ na their township ize ebe nna ya rụọ ya enwe ogbenye nọgọzi na-akụkasị ịghọtara ha ndị ogbenye agwana nsogbu ndị na-awụ menli nsogbu ndị Igbo nwere agwọ ndị na-eriju ahụ mechaa drọpụ and ha na-adrọpụ obi na-adị very very dirty ha na-adrọpụ obi na-adị dirty gwa ha ji ada ịghọtara so ọ ndị a na-ejije eje kpọkọrọ ndị otu ha kpọrọ ndị ogbenye na-ebe ha na-eso ya n'azụ file na ọgaranya na-eso ha ama mma na obi ihe dịkwa iche na ihe na-eme na dị iche ihe na-eme na dị iche ole na-anya hụ na ya dị ka ya ọ na-esekọta ịghọtara ọ kpọzi ha na-eso ejije mee ha atak ha nwere ike igbugbu oge egbuo ịghọtara mata ole fọrọ ndị ogbenye nọ n'ụlọ ọ bụ ihe ndị a ka ha na-eche ihe ama na epụta ọchọ ha kele ha kele ha ga-esogo ndị ogbenye n'ụlọ ga-esi ọgwụrụ ego ịghọtara bọtụ ndị nke ahụ bụ ndị babụrụ ọgaranya mechara ha drọpụ obi adịghị ha mma ọhịa na-eme na-etufughị oge ka anyị maka ndị Igbo si na a na-eme ihe ka esi eme ihe ọ na-eyi ihe anyị ekwugo kwuo mana nke ikpeazụ anyị ga-atinye ọnụ na-etufughị oge maka na ị na-anya kịta fụ na ihe a ga-emeta taburu ibu ka anyị tinye ọnụ wee bee ya nke ka maka ọ na-abụ agụpụta akwụkwọ eje break ka isi mmadụ wee nọta na obere nke ikpeazụ ya bụ ọnọdụ anyị na Naịjirịa mana ugwu Awụsa mana ebe ọ bụ na anyị nwa bụ ndị Igbo ọnọdụ anyị nọ kịta ka esi fịa biko ka ibere anyị ka nke ka anyị mara ka ndị nwere ntị ka ha nụ ewele ọnọdụ anyị ahụ ositekwara ihe bụ na omume anyị adịghị mma ebe eji enye mee ihe ịghọta ya ọfụma abụ ebe na Yoruba ndị na-achị ha bụ dia elite ịghọta ebe na ala Hausa ndị na-achị ha bụ the elite ya bụ ndị personalities enwere ofu onye ugwu m gwara one day si na nsogbu anyị na-enwe na bụ ụlọ ebe a na-enwe na ya bụ ndị ọgaranya ụlọ ndị elite ụnụ asụ na eji emebi ihe ụnụ pụọ n'ụlọ ya asị bọdụ ndị ụmụ nwaanyị anyị si anyị pụọ
agatara na ndị elite na-achị ha pụta ụmụ nwaanyị na-achị ya ya gwụ ụgwọ a nle anya chi abalị ya chịwere ya na-aleba anya ka ngwụgwọ ụgwọ ọzọ mgbe nwa na-eche gbara nkịta ịghọta so ị na-ele ha awụ asị ha ndị ụlọ na ọwa ịkpa nkata si ha lekwa ebe a na-eje ha nje ile mụ anya ihe ahụ egwutere by 4 but onye ebe anyị lara okwuche ihe elekwa ebe ọ na-eje asaa by 4 abalị ruo ekwe nwunye gị na-esi tupu ala ịghọta so those that thing meziri anyị na-live personal life ịghọtara onye nwaanyị na-achị and onye nwoke na-achị awụrụ ofu ihe and then ma this township here enwere exposure ịghọtara Yoruba bụ ihe ndị elite ahụ ndị nọ na township ọwụ ndị nọ na their village and then magụ mgbe a lụsara agha most of my classmates na-abaga ntụrụ na-abaga ngụrụ akwụkwọ all my classmates 80% of them bụ jewara obodo Igbo ịghọtara so most of our people onye gụcha akwụkwọ bụ ndị township even though ọpụtara na mụrụ ka nna ya ha gụcha ha akwụkwọ hia ma obere ka gụzam so erizie ndị nwesịrị ọnụọgwụ na be ya ụzọ ndị tụrụ na village so man politically man kọmpa onye village onye nọ na township nwere awareness and I be ha dominate niile ọbụtagụ na politics anyị atịrị onwe ha ka ha were n'ọtụ so ihe ndị be anyị na-etechi wee drọp ọhịa nne na politics ụgwọ ihe mere oge gboo oge gboo falụ agha ndị be anyị na-achị na politics ha na-achị na amị ha na-achị everywhere ha na-achị na business ihe anyị ji ga ndị ọzọ ehika so ndị be anyị ejila ihe ndị ahụ mgbanwe na ịlọgasị youth na ndị nwoke ọha na-asị nwoke so ka amara ihe na-eme before you know it ndị ihe ma ebido agha meta mechaa ilizo nnukwute ihe buru ibu nwa obere ka anyị bilie ha mbili ka anyị na-eme so bilie ha nwatakịrị ya bụ mgbe ụmụazị bilie jụọ ese gị na-eme so hụzie na ndị be anyị nọ na politically so na ndị ga-alị wete mind ya ka emezi ihe eme ihe na-eji sọpọtụ ime ihe so ndị be anyị mezi ya sị ihe alụ agha ugbu a bụzi ụmụazị anyị gụcha akwụkwọ anaghị ewu ha n'ọrụ oyibo anaghị ewu ha na polisi nke a na-ewu ha n'amị ịghọta so ihe niile aha nwụcha ndị sọpọtụ ịbụ ndị ahụ niile anyị ji tọnụ ebuzi ndị na-alụ agha n'ala Igbo ịghọtara so ebe niile anyị na-agwada mgbada ọ bụrụ na eji achọrọ ihe a enwe ebe anyị abụ anọgodo ozizi ma mgbe a na-atụgọdọ ete enwe mgbe ya anọgodo asa mbanye ya ruo na ndị a ọ bụghị na-achọ ihe na ugbu a obi pụtara ya gosi ndị be anyị na ya emeri n'agha ndị mba ọzọ niile tụọrọ anyị ha kpọtụtụ ndị bụrụ ndị si bụrụ ndị be anyị n'ọnụ na-apụ ndị ogbenye anyị ndị na-adọsị ihe ha ọtụtụ ihe a egwu tụkwakwozi ndị na-tụọrọ anyị vootu ha ji megharịa ịghọtara so ihe ndị a bụ ihe nsogbu anyị na-enwe ịghọtara anyị na-ejiri ịdị expose politically ịghọtara anyị neediri do expose politically. Thank you very much n'asụsụ bekee ekele gị kenesie gị ike n'ihi na kemgbe anyị bido kwuba ihe a ifu ka o si ekwu ọdụ nnọọ ka ihe o ji akwụkwọ na-agụ ọ na-adaba nnọọ otu ahụ esi eri ofe olugbo gwa m nwoke gere anyị ntị gwa m nwaanyị na-ege anyị ntị gwa bikoro gwa bụ agbọghọ gwa nwatakịrị ma nke akwụ n'azụ ma nke na-ebe akwa ma nke na-aga ije nke na-agba ọsọ mbụ nwa afọ Igbo na-ege anyị ntị ekene dịwara unu kelesi unu ike afọ m bụ Maazị Uchenna Ijegalụ nke Prosium Television na redio biko ịchọrọ inweta anyị ka anyị na gị nọkọ ọgbakọ ịchọrọ inweta anyị n'igwe ntị maọbụ n'ekwentị ị ga-enweta anyị na 08122807671 ma nwetakwa anyị na 08094646206 ị chọrọ inweta anyị n'ikuku nke ndị bekee na-akpọ webụsaịtị ị ga-enweta anyị na www.prosium.tv. Prosium bụ PROCYON ka m si kwubu marakwa n'afọ mbụ Maazị Uchenna Ijegalụ nke Prosium Television na redio ekele m unu kelesi unu ike wee kelekwa nna anyị nke nyere anyị ohere a ka anyị wee gwa anyị ga kpakọrịta nkata wee kụziere anyị ihe niile anyị mụta nkịta gwa gere anyị ntị ekele dịrị gị ọ ndị bọsọ ọzọ anyị fụrụ ekele gị kelesie gị ike ndewo.
Aijabi funo dogu anya pulefi. Aijabi